Igbo ndị ọma njem ọnụ onye na-ewetara n'ozi kịta bụ onye na ụmụ ama onye nwe mmadụ ka anyị na-ebi aka n'afọ ihe gbasara Igbo ezue ịchịkọta Igbo n'ebe niile ha nọ kịta ebe anyị nọ wee na-emerụ n'ihe onyonyo a bụ obi eziokwu n'isi Azagba na nke nna ya ukwu Nnatu taa ọ na-eme emume iri ji ọhụrụ Igbo niile Igbo nọ n'olu Igbo niile zuru ezu ebe taa dịka m si wetara n'ozi a o nwe nwa amadi iku m n'elu achọrọ m ka o were aka ya kọwara anyị afọ ya gbakwa anyị ihe a na-eme ebe a taa ka anyị nwee ike jụọ ya ajụjụ otu ọyịbụọ nna m kọwara ya onye bụ Okay, afọ m bụ Chidiebere Akpaka abụ m onye Enugu steeti okay then ndị mmadụ na-akpọkwa m Jigboman maka ozi ọma chikuzili m na ihe gbasara abacha anyị anyị gụrụ afọ original afọ bụ Jigbo so Jigboman ka a na-akpọkwa m. Ndewo nna m oke ọ dị ka gị nwa amadi arụrụ abacha mee ihe ka indomi ofu mgbe ahụ ya adịrị gị mma nna m ukwu biko kọwara anyị ihe iji maka ya wee nọrọ ebe a taa. Okay, ihe nji maka ya wee nọrọ ebe a taa bụ na ihe ndị Igbo na-eme na-atọ m ụtọ ịghọtago mwelu Nnatu bụ ihe m na-akpọ ya the wise man from the east maka okwu ya na-atọ m ụtọ wee sị na taa bụ ụbọchị anyị ga-eri ji wee sị na mama mgbanahụ nke a maka na obi eziokwu a ihe niile m na-afụ na-esi na ya na-apụta n'okwu niile ọ na-ekwu na-abụ eziokwu and ọ na-eme ihe gbasara ihe ndị Igbo ịghọtago wee sị mba na mama mgbaji nọ na this occasion so ọ ya mere m ji wee bịa. Ndewo ana ịbụ nwafọ Igbo kedu obodo isi wepụta na n'Igbo? Okay, esi m n'Enugu steeti n'Ọgwụ local gọọmenti. Kedu afọ obodo gị nna m? Okay, afọ obodo m bụ Isuawa. Nna m asị m ka m ọ bụrụ na mụ na gị na-agba ọsọ okwu but isiro n'Enugu steeti onwe afọ obodo ebe a mụrụ gị because n'obodo gị adịgo tupu steeti ahụ adị so ihe nke bụ eziokwu na onwere onye ya adị aka nka karịa obodo si so ịbụrụ onye Enugu steeti odogo gwa m onye obodo ebu kedu ebe ha mụrụ gị? Ọ ya ka m na-ekwu na m bụ onye Isuawa dị n'ime Ọgwụ local gọọmenti kịta ka ị bịa. Ndewo nna m onye na-afụ aka na-eweta ozi gbasara Igbo ezuo ihe anyị na-agbagharị ije n'Igbo dị n'olu wee na-echetara ha ihe a ji mara ha asị ndị Igbo ma ụmụnne anyị nọ na Edo ma ndị nọ na Rivers ma ndị nọ na Akwa Ibom anyị na-agbasa ozi ọma Igbo na mba niile. O nwere ihe inwe ike ikwu gbasara uru ọ ya bara ndị Igbo ọ bụ na Igbo niile jikọta ọnụ n'ebe ọbụla ha dị na n'obodo a kedu uru ọ ya bara ha? ndị okenye ekwuchegwu okwu wee wụsalụ ndị tọrọ ana Igbo a ntọrọ ana Igbo ekwuchegwu okwu ha sị na ukwu azụza ejikọrọ ọnụ na ọdadị izi mgbaji ukwu azụza ejikọ ukwu azụza ọnụ kịta ọma ndịrị gị izi ịgbaji ya mana iweta ofu mkpala azịza ịgba ya aka ịgbarie so ọ bụ na anyị bụ ndị Igbo ga-ejikọ onwe anyị ọnụ dịka ukwu azịza ịma na anyị ga-enwe ọnụ na ihe niile a na-emekwa n'obodo a anyị ga-enwe ọnụ na gọọmenti anyị ga-enwe ọnụ na biznes ịbụ ihe nwanne gị na-eme ịkwado ya ịghọtago. Ndewo nna m. Ọ ga-aka mma ụtọ. Ndewo nna m. So kedu ihe ewu ndụmọdụ na okwu nkasi obi ị na-ewetara onye ọbụla na-eyi ụzụ ihe ọ na-eme midia wee na-agba ọsọ ịgba ihe gbasara Igbo na-eweta ozi ọma ka Igbo niile dị n'otu kedu ihe inwe ike ịgwa ha kedu ọfọ ihe agọrọfa kedu wọd okwu nkasi obi ihe agwa nwoke ma nwaanyị nọ n'ọnọdụ ụzọ a ị na-afụ na Igbo niile dị n'otu? Okay, okwu nkasi obi na okwu ndụmọdụ m chọrọ ịgwa nwoke na nwaanyị na-eme ihe gbasara onyonyo bụ ndị Igbo biko weziga na ikpe oke. Igbo bụ Igbo Enugu other states as long as na nwanne gị sụrụ ihe ịnụ nwanne Igbo bụ Igbo onye ọbụla na-eme ihe gbasara ihe onyonyo weziga nkewa n'etiti anyị ka anyị kwudesi ike dịka ụmụ Igbo
ịghọtago ihe ọbụla gbasara nkewa ka ọ hapụ ịdị n'etiti anyị maka na etiti anyị ilu enwe ike ịbata ịghọtago ndewo sa ọra n'Igbo ndị ana m ekele unu ọra n'eze ndị nwe m dịka anyị si wee nọrọ n'obi nnatu aka ya anachitekwa azụ iwetara unu ozi ọma nke na-emetụ obi na-enye ndụ aka ndewo.